Guy, how far? Babe, what's up? Dịka onye Igbo ịbụ, ikwesịrị ịdị na-egosipụta ya n'ụzọ niile. Nya bụ ife onye Igbo anyị ma oge unu ga-eji wee n'aka kama ị ga-abịa sịrị ya guy, how far maọbụ babe, what's up? Si ya nwanne m ka ekwanụ ka ije ke nke na-emenụ. Ọ bụrụ nwaanyị si ya asa maọbụ ada ka ekwanụ ka ije ke nke na-emenụ. Unu nwekwara ike unu akpọ onwe unu nwanne m ka ekwanụ ka ije ke nke na-emenụ. Ọ bụrụ onye na-afụbero na otego aka unu fụdebere onwe unu kama ị ga-abịa sị bịa, oh wow, it's been a while, where have you been, longest time? Isi onye a o tete anya kwa ada afụzi gị anya ebee ka ị nọ, ada afụzi gị anya kwa ebee ka ị nọ. O tete cheta na Igbo na-asụ n'onu n'onu. Nya bụ na mkpụrụ okwu ndị a nwere ike onwe ụzọ ọzọ ụdị ọzọ ndị bụ unu na-esi eme gịnị na-esi ekwu ya, mana nke ọbụla ọ bụ ka anyị kwụsị na ịdị na-eme ka ọ bụ na mkpụrụ okwu Igbo ezuru ezu na mkpụrụ okwu Igbo zuru ezu. Nya bụ eji m nke a wee na-agwa anyị na site tata gaba n'oge ihe ọmụmụ Igbo anyị ga-eji otu nkeji maọbụ nkeji na-abụ, nya bụ 1 or 2 minutes wee na-ewepụta ụmụ okwu ndị anyị na-ekwu kwa mgbe anyị na-ejikarị oyibo asụ. Anyị ga-ebido wee na-ewepụta ya tupu anyị gaa n'iru n'ihe anyị nwere ịkụzi n'ụbọchị a. Nya bụ ana m anabata anyị tata n'oge ọmụmụ ihe Igbo nke si n'Igbo Maka TV wee na-abịara gị. Ọ ka bụkwa donu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị n'Igbo Maka TV. Igbo niile asị ka ha na-anọsụ na n'Igbo ka ọ mara anyị mma ise. Tata ihe anyị nwere ịmụ bụ ma anụ ndị anyị nwere n'ala Igbo. Abịa na anụ, anyị ga-ebido n'anụ ndị nwere nku na-efe efe. Anụ ndị nwere nku na-efe efe nye na anụ ndị nwere nku nara efe efe. Achịkọta ihe ndị ọnụ, ihe a na-akpọ ha ncha bụ gịnị? Nnụnụ. Nya bụ na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke tata. Ka anyị bido na nduru, nya bụ pidgin maọbụ dove. Pidgin na dove bụ ofu ihe ka ha bụ. Nya bụ ịnụ ya malụ na ọ bụ nduru ka a na-akpọ ya n'asụsụ Igbo anyị. Ọ na-enwe agwa dị iche iche, nya bụ colors. Nduru nnụnụ nke anụnwa bụ nya bụ ọkwa. Ọ bụrụ na ị bụ onye nwere onu ọma, ị na-agụ egwu maọbụ na-ekwu okwu na onu gị na-ama mma ọfụma, asị gị na onu gị dị ka onu ọkwa, ọ bụ nnụnụ anụnwa o nwere onu ọma. Nnụnụ nke a bụ nya bụ ugo. Ugo bụ ihe a na-eji ama atụ ihe malụ mma. Kedu ihe ịma maka ugo mere eji ama atụ ihe malụ mma? Maka na ọ bụrụ na nya bụ nnụnụ bụ nya manarịsị nnụnụ niile. Nnụnụ nke anụnwa bụ nya bụ nza, nwanza. Nza bụ ihe a na-eji achịkọnata afa nnụnụ niile ndị anụnwa na-epe mpe dịka ndị a ndepụtasịrị afa ha ebe anụnwa. Ha ncha ekpokọta ha ọnụ, a na-akpọ ha nza. Anyị akụkọ akụkọ ifo maka nza, igegokwe ya. Nnụnụ nke anụnwa bụ nya bụ eneke ntị ọba. Ị na-anụ eneke ntị ọba, ọ bụrụ na nya bụ nnụnụ nwere ntị mba kwefukosi ya sa nkwie. Ọ bụrụ na ị bụ onye gụgolu Arrow of God nke Chinua Achebe delu, ọ bụ nnụnụ a bụ ihe eji efebe ebe wee malụ, maka na nya bụ nnụnụ anara ebe. Ọ sị na ebe ọ bụ na dinta amụtaghị ịgba na-atụ ya atụ, nyanwa wee mụta ka esi efe n'ebe ebe. Ọ bụ nnụnụ anụnwa bụ eneke ntị ọba bụ nnụnụ a Chinua Achebe kwuru maka ya. Nnụnụ nke a na-apụta kịta bụ nya bụ ichokwu, nya bụ parrot. Ọ bụrụ na ị bụ onye ọnụ nara ezu ike mgbe ọbụla pere ma ị na-akọ asịlị ome, ị na-akọ akụkọ nke ọbụla, enwelenụ ichokwu wee mee gịnị wee kpọọ gị parrot. Nnụnụ nke a bụ chekeleke nye mbọ ọcha ka ị were oji. Kedu ndị chekeleke nyelu mbọ ọcha? Ọ nyekwelu m ọ bụ na chekeleke nyelu gị mbọ ọcha, biko kọbala anyị nka ndị oyibo kpọrọ like. Chekeleke o nwere ihe ndị ọzọ ndị bụ unu na-akpụ ya? Mee ka anyị malụ. Nnụnụ niile a na-akpọnwụ ihe ndị ọzọ na-akpụ ya, eme ka mmalụ. Nnụnụ nke anụnwa bụ nya bụ nkwọ. O nwekwara ndị na-akpụ ya agụ nkwọ. Ọ na-ebu ọkụkọ. Nya bụ ọ bụrụ na efu ya, biko chọba ya ka hapụ ibulu ọkụkọ gị. Nnụnụ nke a bụ nya bụ egbe na-ebu ọkụkọ. Kwefukosi ya sa nkwie, ọbịa ọkpanye nwa ọkụkọ ebe a obulu na-aga. Egbe efu ya, biko chụba ya maka obulusie ụmụ ọkụkọ gị niile. Egbe anyị akụkọkwa akụkọ maka egbe. Nnụnụ nke anụ
anụ a bụ nya bụ ụsụ. A sị na ụsụ abụrụ anụ enu, nya bụ na ọ bụrụ anụ na-efe efe, mana o nwere nku, nya bụ agụba anụ na-efe efe maka na ọ na-efekwe. Anyị eme gịnị? Anyị agụnye ụsụ. Nnụnụ nke a bụ nya bụ ọtụrụkpọkpọ, nya bụ woodpecker, sị na oyi eji ọnụ wee tutu ukwu osisi. Ebe ifụlụ ọ na-atụ, ebe a ka ọ na-eme gịnị? Ka ọ na-ebi. Ọ bụrụ na ị bụ onye na-etu ọnụ, mgbe ọbụla ị na-etu ọnụ, enwere ike mmadụ enwere gị kpọọ gị gịnị? Ọtụrụkpọkpọ. Ebe ifụlụ ọ na-atụ, ebe a ka ọ na-ebi. Nke a bụ nya bụ udene, nya bụ vulture. Udene, otu a ka ọ na-esi adị, bụ nya bụ anụ udene. Nnụnụ nke a kịta bụ nnụnụ anyị na-aga afọba ka nnụnụ ọjọọ, ọmalịcha nnụnụ Chukwu ekegbulu mma, nya bụ ikwikwii. O nwere ndị obodo na-akpụ ya ibijibiji. Kịta anyị abatago n'anụ ndị nwere nku nara efe efe, ihe dịka enyi nnụnụ. Ihe ndị a bụkwa anụ ndị mmadụ nwere ike ịkpa na bie. Enyi nnụnụ nke anụnwa bụ nya bụ tolotolo. Tolotolo ma elu m ịnyanga kwururu, ọkpasala gị nke ya sala ihe ikie. Tolotolo nya bụ tọke. Kịta nke anụnwa bụ nya bụ ọkụkọ. Abịa na ọkụkọ, enwere oke ọkpa, nya bụ ihe eji ama oke ọkụkọ nke na-agwa n'ụmụ ụwa ihe oge bụ. Enwere nnekwu, nya bụ nne ọkụkọ, kwefu ka o si kpuchie n'ụmụ ya. Nnekwu, nya bụ nne ọkụkọ maọbụ hen. Nke a bụ ụmụ uriom ọkụkọ. O nwekwara ndị na-akpọ ya ụmụ ọkụkọ. Nya bụ ụmụ chiki ndị anụnwa ya na-akpọ ya bụ ụmụ uriom ọkụkọ. Nke a bụ nya bụ ọbagụ, nya bụ dọk. Nnụnụ nke a bụ nya bụ ọgazi. Tagokwa ọgazi egg. Nnụnụ nke a na-adịkwa ka ọgazi, mana a na-akpọkwa ya ọkwa na-achịkwa ụmụ ya dịka nnekwu. Nnụnụ nke a bụ nya bụ egule, nya bụ weaver birds. Obele ihe ka o ji nwee gbanarị nza maka na o pekwere mpe nke. Kịta oge anyị na-agbazikwara apụ, oge ọzọ anyị ga-ebido na nnụnụ ndị nwere nku na-efe efe mana ha bụrụ nnụnụ ihe dịka nkukukube maọbụ elembụbara. Ebe a ka ihe ọmụmụ anyị nketa ga-abịa n'isi njedebe. Ọ ga-adị n'ụbọchị Fraịde. Cheta na ihe ọmụmụ Igbo anyị na-abịa kwa ụbọchị Mọnde nya na ụbọchị Fraịde. Ya bụ na ọ ga-adịkwa n'ụbọchị Fraịde. Oge m ga-anọkwa ebe a wepụtala anyị ihe ọmụmụ Igbo. Ọ bụrụ na o nwere nnụnụ ndị nchefuru, biko kpọtụrụ m mee ka m malụ. Nọdụnụ mma ụmụnne m, ka emesịa.